mmadụ ibe gị ga-eme ịjụọ maọbụ osisi tụrụ ime ya. Eziokwu dị n'ụwa bụ na mkpịsị aka niile aghaghị otu. O nwere ndị ụwa nyere mmiri nyetụkwa mmanya si ha letazie ndị ọzọ, mana onye a ụwa nyere ihe niile ga-eji obi okwute gbara uwe jee n'ụwa bụ nke sọsọ ya. Abụ m onye ọzọ, ọ bụghị na nne m na nna m nwụrụ anwụ, kama ụwa anaghị achịsachara anyị ọchị. Ya mere eji kpọnye anyị ndị ụwa dịtụrụ mma, mana kama ihe ga-adị mma dị, ọ dịka anyị si n'ime ite maba n'ime ọkụ. Nne m ṅụbiri iyi na ya bụrụ garị bụrụ akụ ka anyị hụrụ, anyị erie kelee Chukwu, mana anya anyị na-ele ụwa abụchaghị ka ọ dị. Anyị ebirila n'ụlọ onye ọzọ, ọ dịka anyị bi n'ọkụ mmụọ. Ịbịa n'ụlọ onye m bi na nke ya, ọ bụghị na m na-eriju afọ ma ọ bụ na a na-eleta m anya. Ị ga-ahụ ihe dị iche na egbe na egbe. Ahụhụ abụrụla nwanne m. Abụ m nwata mana ahụjuola m anya. Chị ọchị asị na eze m dịka nke ndị mmụọ. Onyekwanụ ka m bụ ibe akwa. Ụmụ ha dị mma ịmụ ihe n'oge a, mana akwụkwọ abụghị maka m. Aga m arụ ihe dịrị nwata ṅụọkwa nke okenye. Ụbọchị ọbụla m mejọrọ, anya ga-eruriri m na be ndị mmụọ, n'ihi na ọ bụghị mmadụ mụrụ m. Agụụ kpatara aja ụcha anara, na echi dị nso n'ebe m nọ bụ maka onye mara ụzọ ruo ya. Omegbuwe onye ọzọ n'ụdị ọbụla, ịjụọkwala chi gị ajụjụ. Ndị agbara gị gburugburu, ị na-echi ọnụ n'ala, ị maara echi ụwa a o zuru onye, na-emekwa ma ọ bụrụ gị n'ụwa. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugbe. Nọdụnụ mma o.